Therefore we shall fear no evil. This IPOB shall fear no evil. Even if the whole world is against us, even if Britain intensifies their effort to cross this very light of hope in sub-Saharan Africa, even though they shake the mountains, even though the seas may rise, even though they may give all the weapons and ammunition to the Zoological Republic, no matter what they do, no matter how they foment their rage, it doesn't matter to us. For God, Chukwokikabiama, is in the land of Biafra. We shall never ever be moved. This God of the ancients will help us now and forevermore. For Biafra shall come, and this Lord of hosts is with us. Chukwokikabiama, the same God of Jacob, this same God of Shadrach and Meshach and Abednego, this God that never abandons his people, this same God is our refuge, and we proclaim it ultimately that this God that we kneel and bow before, we shall worship thee, for Biafra is your promise. Your word is yea and amen. Instead of your word not to come to pass, heaven and earth will cease to exist. Upon this very hope we anchor all our belief that Biafra shall come in our time, and we pray that it come this very year, that your glory may be made manifest in the lives of men, that we may kneel and bow before thee. Mama Dre. Thank you. Good evening, good afternoon, good morning, depending on your location where you are watching out from. Ladies and gentlemen, men and women, I say good evening from my location. Thank you all. Today, aga m iji asụsụ ndị gboo, asụsụ ndị mgbe gboo were kwuo okwu tata, maka ife m na-aga ikwu tata bụ ife m gbasara mostly anyị ma bụ ndị Igbo, ife na-eme n'ala Igbo. Ala Igbo na-agba gara, ala Igbo na-apụ ọkụ. Nwanne, ife na-eme n'ala Igbo kịta ọ bụghị ife a ga-eji nwayọọ kwue, ọ bụghị ife eji nwayọọ ekwu. Nwanne, na-afụkwa kidnapping everywhere, every angle. Ane kidnap left and the right. Apart from that one, ane egbu ozu everywhere. Gịnị na-emenụ? Onye mgburu nwanne ya, nwanne Igbo nwanne gị onweghị dike ịbụghị dike. Ịma na ndị Igbo ndị be anyị, ọ bụ n'ụlọ ka anyị na-aka nka. Ikikere anyị nwere, ikikere anyị na anyị gbachiri ike, ọ bụ n'ime ụlọ. Beti n'ikikere anyị ahụ, anyị anaghị eji ya were gaa n'ama, gaa n'ezi. Ọ bịa bụ nsogbu anyị nwa ndị Igbo nwere. Ya bụrụ na amamife ahụ, ikikere ahụ anyị gbasiri na ọ bụ maka iji ya were na-alụsi ndị ezi ọgụ, ọ dị iche. But nke a bụ na anyị ji na-egbusi, abịazi na-emegide. Sabo eju ebe niile, sabo eju ebe niile, sabo juru ebe niile. Sabo ka nkụ bụ na tata, because of ife m na-afụ na-eme n'ala Igbo ka nkụ, ọ dị too much. Bụ na tata ife m na-ekwu bụ na onye ọbụla aka ya ndụ n'ife na-eme n'ala Igbo, ọ bụ nwaanyị o, ka ọ bụ nwoke o, ọ bụ ewu ka ọ bụ ọkụkọ, aka ya ndụ n'ife na-eme n'ala Igbo. Asị m na onye ahụ ga-anakpu ma ya etetene, ọ ga-eji ya na zere mmiri. N'ife ndị ọzọ na-afụ ka ọ ga-afụ. Nekwe efurefu gọvanọs ndị anyị nwetara n'ala Igbo, ndị isi na ha bụ gọvanọs stooge Fulani. Look at Hope Uzodimma, gang of killers ya. Lekwe ife ha na-eme.
ọ bụ ọhaneze nke ndị na-akpọ ọhaneze ndị gboro Fulani onweghị nothing, onweghị ife a na-eme, just ego ka ha foju akpa ha. Nwanne achọzi igbuchicha anyị si ha gbusi anyị, onweghị ife. Ndị a bụ ndị unu were ndụ unu ga trọsọ n'aka. Iwere ndụ ife m ji na-eme this video because of our youth m ga-agaghị ewere their life trust on n'aka all these people called governors, Tuji Fulani, all these 5 guys, Hope Uzarana, ọ bụ nke na-akpọ Alaeze Oti, ọ bụ nke Enugu steeti, ka ọ bụ nke Ebonyi steeti, ọ bụ nke Anambra steeti, soro ife ọjọọ o gbuchene ndị mmadụ na ọkwa ya nwa wepụrụ ọnụ na-asị the reason of our leader abụghọcha ya ife a tụtụrụ ndị mmadụ gbuchichicha nga na-achọ power for politicians. A na-achọ power and the money, but ke unu gbuchicha ụmụnne unu gbam ọkanka n'ụlọ, ọkanka n'ime ụlọ, ọkanka n'ime ụlọ. Ọkwa unu na-eme unu na-eche. Ana m ajụ unu nwekwara obi mmadụ, unu na-afụkwa ife na-emenụ, unu na-afụkwa ife ndị unu buru egbe bujusicha aka nke unu na-akpọ Ifeanyị Ụba ka ebe ọ nọ ọkwa nwụọna. Unu na-ajụkwa eze ndị ahụ niile o buru egbe bunyeche ka ebe ha nọ, kedu egbe ndị ahụ? Onweghị na-ajụ ajụjụ, onweghị na-ajụ ese. Asị kidnapping everywhere na Anambra steeti. Negodo nwere nke m nọ na-afụ the other day, ụmụaka ka tụtụrụ pigbuchicha. Chere o nwere ife m na gị, chere o nwere ife m chọrọ kunu na chere o nwere voice record. Achọrọ m iwepụta ebe a because ife nọ here dị ife m nwere ebe a dị too much. Biko ife nọ here dị too much. Biko just nye m 1 minute ka m wepụta ka kunu kere go do something here. Arụ na-eme n'ala Igbo, our youth ebe ọ bụla unu kunienu. Ana m agụ nie kịta unu gba nkịtị si na unu were ndụ unu nyefe ndị ori ndị a n'aka, mkpọrọ ụmụ ha governors, kpọọ ụmụ ha ka ife unu kpọchara ha ọhaneze ndị gboro Fulani ndị a. Nwanne ndị a ga-egbucha everybody. Listen here. 21, 22, 23 n'ọfịa ejero toilet eliro nni awụrụ arụ atara atụ. Amaghị na mmadụ na-anọ ụbọchị obodo nọ n'ụlọ ọgwụ mmadụ sị na ọ nọ 3 days ejero toilet once m sị na ahịa agbara m na ihe a dị possible. N'ọfọ na 25th si na-efozi 25th akpọpụta na fa ga-esi akpọpụta mmadụ asị na ọya muvi fe na-anwa tatatatata abụọ dị pesịrị ndị mpụta echigidogo m ehiche ebe a si na-ehiche pụọ. Adị m ekwuzi maka biznes, not pick of my business. Adị m ekwu maka my parents. Adị m ekwu and maka this boy nwere Dubai states ya na bed nwere a na-achọ bed since 1 month. Akpọbara nothing na nwere ha dịka ka esi egbu nwa nna ifu ka esi elepa asị my brother. Ọkụnanụ ọ bụghịkwa ọkụkọ gee ntị. Ụmụbọchị achịkọrọ anyị ọnụ njụli ọsị na ọnụ bụ 20 something days de na onye ya na-asobi ebe a na-agbagbu gị ịghọtago na ọnụ ụtụ asị mpụta asị m na ndị mana emechiri anya ya sinsi ya asị m na gara asị na fada mụ na ya na-eji nọ ka anyị ekpekata gị ekpere ebe a ekpesikwa ndị Chineke enweghị ihe ọ na-alụ ekpegidekwa ikpesikwa ebidokwa n'ikpe Chineke God and ada ekwu okwu. So I make it a space to jide ma said. Ọkwịna-anụ ife ọ na-ekwu na ọ bụ ekpere ka ha na-ekpe. Remember the state of Israel. Gịnị na-eme there? Israel gwara gị sị gị na we will fight with our hand. Why na ụkwụ anyị ga-anọ na na-ekpe ekpere? Nwanne onye nke a ndị a ji ọdịnarị aka na-ekpe ekpere o. Ọ ife m ji na-agba awa youth. Geenụ ntị. Ọdịnarị aka na-ekpe ekpere. Ife m ji na-ekwu ife nke ọ nọ na-agwa ebube m ọsọ kwa chọọchị onye pastọ ka ọ bụ ọ gba aka na-eme ife a. Ọ na-eprichiri ndị chọọchị ya otu Jizọs m ga-esi were mmekwa otu ame nke ọzọ. A na-egbusisi ndị mmadụ. Ịnụrụ ife a na-ekwu ihe
ọ bụghịkwa ife a na-egbughị abụ ndị mmadụ, ọ bụghịkwa ọkụkọ ka a na-abụ maọbụ isi mba na ọ bụ nwanza ka a nwụtara na-egburu isi mba. Gee ntị, mụ na fada na nsi na moto a amepere mbutu nlitu ndị agụzi ya defensa na ba nchọghị mbapụ onye nwe fensa na fagaghị bụ ndị asị ebe ewere du ụmụ ụlọ wit fensa nsigodu ka m dị shọ ka ndị a nwekwa ike ha nwere nke ha na-ebulupụwa n'ụzọ mụnye dị moto ọkụ ndị agba ọkụ n'ime moto. enune cherekwe, enwekwara m ife ọzọ, chere nwere ife ọzọ nchekwa ekwu n'oge na just 1 minute. Cherenụ 1 second, biko gee ntị ebe a. Nwanne ife a bụ ụmụaka ndị like ụmụaka dị like 3-4 years. Nwanne ka atụtụ pigbusie ha. Ife m dị na-achọ m igosi ya ebe a. Ife m dị na-akpọ ọ bụkwa na Anambra ebe ahụ soro udo soro ife ọjọọ nọ ka ife a na-eme. Isi na ị nwere gọvanọ, isi na ị nwere gọvanọ, na ị nwere the state security, arụrụ na mpụ anara na-eme. Oge our prime minister na outside, this kind of nonsense can never happen. This kind of nonsense can never happen. This kind of nonsense here can never happen. This kind of nonsense can never happen. Im our prime minister, im onye amụma bụ na-ebu amụma. Mgbe ọ nọ ya, okwu onye amụma anaghị ewe asị ezigbote okwu. Leta ọ bụzi mgbe gị na-afụghị onye amụma, okwu ọnụ ahụ ebidozi imezugo etiwe chime n'okwukwere ekwu. So okwukwere ekwu bịa bife anyị ga-anọ n'okwukwere ekwu. Maazị Simon Ekpa Njoku gwara gị here, say these people are not looking for me. It's not me is their problem, it's you. Na ọ bụ na gị na-abụbụ nsogbu ha, na ọ bụghị ya nwa. Na ọ bụ ka abịa na egbu ọkụkọ atụtụrụ ebe niile turie nara anyị ala Chineke nyere anyị na Chineke nyere anyị ka a chọrọ ịnapụ anyị n'ike. Ahụ Chineke Chukwu okike abịa ma ọ gakwaghị erere ha. Ọ gaghị ere. Isi na ị nwere gọvanọs rubbish a na-eme ndụ ndị mmadụ na-ala n'iyi for nothing. Okay, ya bụrụ oge Ọhamadike na onwe ya nọ ya dike a na-akpọ ogwu n'anya, ụdị ife enweghị ike ime ka mmanụ ọzụzụ. Ọhamadike, asị m ebe ọbụla unu nọ taata, ana m ekwubi okwu, achọrọ m ikwubi okwu n'isi Ọhamadike and our prime minister. M ga-ebido n'onye isi anyị Ọhamadike, eze udo 1 n'ala Igbo. Ọnya maka m chọrọ isi na ya. Asị m ebe ọbụla ọ nọ, ana m akpọ Eke, ana m akpọ Orie, ana m akpọ Nkwọ. Asị m unu bikonu, ahịa na-anọ, izu na-anọ, mmụọ na-anọ Igbo njiwere dị ebube. Mmụọ niile nọ n'ala Igbo ebe ọbụla nọ, bikonu kulienu, lekwenụ Ọhamadike, lekwenụ Maazị Nnamdi Ugwu Kanụ. Ana m ewekwe na-enyefe unu n'aka. Asị m unu kpuchite ya n'Eke, kpuchite ya n'Afọ, kpuchite ya na Nkwọ, kpuchite ya n'Orie. Nye ya ndụ n'elu ndụ, nye ya ume lelu ume. Ọ nwoke mgbachiri ike, nye ya ikikere n'elu ikikere. Na ọ bụ ife m na-arịọ, onye ọbụla aka ya ndụ n'ife na-eme
onye amụma anyị tata mbụ ọhamadike Maazị Nnamdi Ugwu Kanu, onye ọbụla aka ya ndụ n'ife nne-eme onye amụma anyị tata, asị m onye ahụ ọ bụ nwoke wu, ọ bụ nwaanyị o, ọ nọ na-anọ na ntị, o gedere egede o, nke ọbụla unu nọ, asị m unu ahịa na-anọ, izu na-anọ, ọ gaghị adịrị gị mma, ọ gaghị adịrị ezinụlọ gị mma. Unu ga-ejikwa na zere mmiri o ise. Nunu agaghị adị ndụ fụ ife ọma. Nunu hara were kpaa nkata mee ife ọjọọ megide onye isi anyị, ọ gaghị adịrị unu na mma. Unu agaghị adị ndụ fụ ife ọma. Tata ana m akpọkwu mmụọ Igbo Njidu Ede Ebube n'isi our Prime Minister Maazị Simon Ekpa Njọkụ. Ana m akpọ ya, asị m Eke, ana m akpọ ya n'Eke, ana m akpọ ya n'Orie, ana m akpọ ya n'Afọ, ana m akpọ ya na Nkwọ, ahịa na-anọ, mbọsị na-anọ, mmụọ na-anọ Igbo Njidu Ede Ebube, mmụọ nọ na be nna m Igbo Njidu Ede Ebube. Ana m akpọ unu, asị m unu na-ekwe Maazị Simon Ekpa Njọkụ, nwoke obiọma, aka ya dị ọcha, onweghị ife o mere. Ife ọ na-alụ bụ ọlụ nna ya ndowere ka ọ na-alụ. Ọ dị ka ọpara nọ n'ụlọ, nna ya anọghị ya, ọpara bụzi abụ onye isi ụlọ nọ n'ụlọ ya, ma bụ disciple our leader, nghọtara okwu ọnụ onye isi anyị, na-emeziri anyị nwa interpret okwu ọnụ ya, maka na ọ nụrụ the message of the prophet, ozi ọma o ziri ya, na-emere anyị nwa interpret ya. Ruo tata ọ nọzi wite anyị, ọ bụrụkwa gịnị sabụ, ọ bụrụ gịnị sabụ, ọ bụkwa ụmụnne anyị bịakwara na-eme ife na-eme tata. Asị m onye ọbụla aka ya ndụ n'ife na-eme Simon Ekpa Njọkụ, ọ bụ nwoke o, ọ bụ nwaanyị, ọ bụ ikwu, ọ bụ ibe, ọ bụ ewu, ọ bụ ọkụkọ, nke ọbụla onye a na-anọ na tata, ana m akpọ ya, ana m akpọ Eke, ana m akpọ n'Orie, ana m akpọ n'Afọ, ana m akpọ na Nkwọ, na onye ahụ ga-eji ana were zere mmiri, na ọ ga-ehi ụra ma ya etetene, na ife ọma agaghị erutekwa n'ezinụlọ ya. Asị m onye si na ife ọma adịghị mma, ya gbaa ya afọ, ya na ezinụlọ ya agaghị afọ ife ọma. Onye ndowere, nunu hara were kpaa nkata dowe mmadụ na-abụọ Igbo Njidu Ede Ebube ebe ha nọ tata. Nunu ha were kpaa nkata, unu nọ na anụwo, unu gedere egete, nke ọbụla unu nọ, onye ọbụla aka ya ndị ya, asị m onye ọ gaghị ife ọma gaghị ede ya iri aka, ife ọgama gaghị iri ezinụlọ ya aka. Afụfụ ga-abụ nke onye ahụ. Ha ga-eji ana were zere mmiri, ha ga-anakpu, ha gaghị etete. Ndị a tinyere ụmụ Igbo n'afụfụ atata, ọhamadike kwuru ya ekwu si na anyị gba nkịtị na time is coming, na ndị a ga-ebịa n'ime ụlọ na mkpụrụ onye ọbụla one by one, then we finish us. Ọbịa mere m jiri were ekpe ekpere n'isi unu, asị m ọhamadike Maazị Simon Ekpa, ọrụ ọma unu, ife ọma unu agaghị egbu unu, ife ọma unu agaghị egbu unu, aja nke unu na-achụrụ anyị. Asị m Chineke, amaghị m ife m ga-eji wee kwụ ụgwọ, enweghị m ọnụ ọcha, enweghị m ọnụ edo, amaghị m ife m ga-eji wee kene unu, amaghị m ife m ga-eji wee kene unu. Asị m Chineke onye eluigwe, ya tụkwasara unu ndụ n'elu ndụ ebe ọbụla unu nọ, mmadụ na-aba, unu bụ mmụọ anyị na-afụ anya kịta Igbo Njidu Ede Ebube, ya nye unu ndụ n'elu ndụ, ike n'elu ike, ume n'elu ume, amamife n'elu amamife. Asị m onye eluigwe, biko ekwekwana ka ihere mme ndị Igbo, ihere agaghị eme anyị ma mbụ ụmụ Biafra, na ọbịa bụ ife m na-arịọ. Ana m akpọkwa na ụmụ yutu anyị, ụmụ okorobịa, kulie nọ n'ụra, unu ehizu n'ụra. A ga-agbagide ọsọ ruo mgbe one, a ga-agbagide ọsọ ole mgbe ọ ga-ebi, ole mgbe ọsọ a ga-ebi. Onye ọbụla kunienu, protect unu communities unu. Everybody should stand up and rise up and protect your communities. Ichewekwa all these efurefus you call your governors,
You call your senators or what rubbish name them be are there. When they die, they want to see you die. Nothing more, nothing less. And it's not their business. It's not their business. It doesn't concern them. I'm onye ọbụla nwanne lekọta nwanne ezinụlọ n'anya onye ọbụla bụrụ his brother's keeper. Ndị abịakwa na ndị abịa na ndị abịa na ndị abịa na lekwa ife na-eme n'Imo steeti, lekwa Hope Uzodimma with gang ya ndị ogbu ọrụ ọbara ọkpụpatara ha egbu agbụla ndị mmadụ. Ana m ekwu ya ha agwụ na ndị mmadụ ife na-eme dị ngwa gị information m na-enweta here unu agaghị believe m. Eji m too much information m na-enweta here, but ka happy ịga more for that due to ka brokers are happy do too much. Asimo, God bless every one of you. Ebe ọbụla unu nọ, anywhere you are getting this message from, anywhere you are watching us from, I say God bless you. Asim Chineke gọzie gị, onye nwe anyị kpuchite unu, gọzie unu. Ọ bụ USB gospel ọbịa bụ our channel. Please ụmụnne m, unu go to our channel, subscribe on to our channel, gbanye your notification button on, leave your comment maka ife a na nkọwara unu here. Leave your comment maka ife na-eme n'ala Igbo. Leave your comment, leave your opinion, but ka anyị mee ife niile anyị na-eme ka anyị mee ya n'usoro n'ugwu biko just onye na-edenu ya den ife niile ebumnobi gị dee ya ebe ahụ. But if I'm very soon we will come back, we will start doing live streaming. So people will be calling in and be making the opinion. Follow us in every of our platforms. Surrounding all our platforms. We are in Facebook, Twitter, and in YouTube. Unu get tinye na akeba, subscribe or support on this channel. Support on this channel. No be abifem na arionu. No mo hifo wepuru unu na arụ. Asị m onye nwanyị gọzie okwu a, gọzie ma gị nwanne ege, gọzie aka ọlụgụ, ife ọbụla imetụrụ aka, ana m ekpere gị ekpere izu nke a na-aba. Asị m ife ọbụla imetụrụ aka, ọ ga-adịrị gị mma na-eke, ndị nna ege anyị, ndị nna n'olu anyị. Asị m na ọ ga-adịrị unu mma na-eke, ọ ga-adịrị unu mma n'orie, ọ ga-adịrị unu mma n'afọ, ọ ga-adịrị unu mma na nkwọ, ahịa na-anọ izu na anọ. Asị m onye nwe anyị ya gọzie unu, our followers, ndị na-efolo anyị, ndị na-enyere anyị aka na platform. Asị m Chineke ya gọzie unu, ma ndị eke nka na-abịa abịa, ma ndị eke nka na-abata. Asị m onye nwe anyị ya gọzie unu, ka ụbọchị mfụtara anyị ife ọma n'ọpụpụ anyị na mbata anyị, na ife ọma ga na-emere anyị na ndụ. Ọ bụkwa ebe ekpere m. Asị m ise onye nsị na ife ọma agaghị emere anyị asị m ma eme ezinụlọ ya ife ọma emekwere na ọkwa ebụkwa ọfọm na-agọta ata. Asị ọkwa ebe ọfọm ise asị m ya dịrị unu na mma. So ka ọ dịnụ. Good evening from me from here. Good evening.